Hotel Azut. Ganale Mokoloka. Shwedo wa murawa oyinda. Wazo masalaka. Wigiri ganne buwo onya badama. Wigiri ganne buwo. Wanda mono kadere kama. Ojo chichi. Member Tadro, one of them, I got him. You can get the pool. Member Tadro, Jimmy Window, Jimmy Window.
mmiri na-abịa amụnwa n'isi ọjị amụnwa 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 onye amanụke nọ na-ekene onye amanụke nọ na-ekene odididi nzumechukwu eze mọgọ n'iri tedu na mọgọ adịlego Nigeria, I'm on the man when the doors up. One of them, I know you. One of them, I got it. Oh,
na Tokyo. Ahụrụ m aka gị ụnyaahụ na ọ ga-adịrị gị mma. Onye ma eme bọta. Anyị na-eme mmanụ ụgbọ mọtụtụ. Ijirije na-ebuo abịa mmadụ dị ka nchebe. Wajadike na mụnye nọ ya dịrị gị mma. Wajadike. Wajadike na mụnye nọ ya dịrị gị mma. Okwula ka gbado wajadike. Onye mụnye n'oyi nọ ya dịrị gị mma. Wajadike. Ibejewa mabia no kasatu na Anambra Kanje zuto yino Mighty walker Mighty hero Mbaji bwemi Mama me wata Ndaba peji ma Bapeji ma Bapeji ma Bapeji ma Bapeji ma Bapeji ma Bapeji ma Mbaji bwemi na sato Mbaji bwemi na sato Mighty hero na sato Ejamu na sato Bapeji ma Bapeji ma Ejamu na sato Mbaji bwemi na sato Mama me wata Bapeji ma Bapeji ma Onye machile eze mmụọ na-ebe mmanụ ka na-ebe mmanwụ ọsọ na egwu achajigwe mmanụ ka na-egwu mmanwụ ọsọ na egwu achaji onye bi nwa Jizọs na ọya adịrị gị mma onye meri ayịrị mbụ igwe ruru na ndụ nwanne m ọbala tụle n'ọhịa adịrị gị mma ọbala tụle dibịa ọbala tụle dibịa ọgama eweleta ọzọ na nya ịnabago ịnọzibịa igwe ruru dị mmadụ alụọ onye mmanụ ke nọ na-ekene Colombia. Igiriga nwanne buo ọyịmọ egwu na-agbalụ dịka n'ọbụrụ na ndụ n'ọbụ n'ọnwụ ije enu eji ọwụma onye ọmụmụ ọsụọrịa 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 Isutakwa ọrịa ị ga-ebe n'oge maka na ịsụra n'oge kwụnye dị ka otu ego n'afọ ọsụ ọrịa eze si nyelu ugo n'ọka nwanne m na ọya adịrị gị mma eze si nyelu ugo n'ọka ọya adịrị gị mma eze si nyelu ugo n'ọka jide Jesus de me. Abolo mundi otadiro. Fresco la mutia Nigeria otadiro. Otadira. Otadira.
ọ̀tá dúró sí ṣáṣá nínú wa. Onye sọrọ ya n'ụwa alụ na ya adịrị gị mma. Onye na ndụ ga-alụ. Ozu nwoke na-eme mgbe ojii. Ome mgbe ojii onye amanike. Onye bụ ọgwụ nwanne m o. Ana m akpụ ya onye ọbara ọkara onye aghụghọ. Ebe na ilu so dịcha kpọlụ m onye ọbara ọkara. Mana ọ na-emegwu odogwu mana ọ na-eme ọbara ọkara. Ọbara ọkara bụ ihe aghụghọ. Ihe aghụghọ na ndụ daalụọ. Nwanne m na ọya dịrị gị mma. Arọ 2012 mgbe ihe na-esiri m ike ka m bụ egwu wee jekwuru nwanne m n'Ọnịcha ka ndị ala ihe egwu fụrụ ya ọchụnaga m wee sị m nna m onye akpọrọ ome mgbe ojii n'ọbụ onye amanụke mana ọkwa anyị ajụbụ egosigo m mkpụrụ onye kwuru bụ onye ga-aghọta dị n'ụwa eziokwu ụlọ nwanne m ọ ga-adịrị gị mma ihe dị njọ gbagwa arọ ma soro onye merie nke dị mma gbagwa arọ ma soro onye merie igwe were ga-alụ n'ọya dịrị gị mma nwa mmanụ ụka kenere onye ji wee malụ na ndụ nke akpọrọ Chudozie obele ịda kolokolo onye isi imi former president n'otu niile nke ndị na obele ịda nwoke kolokolo onye nọ mmiri abịabagokwa onye amị na mmiri na-abịazikwa onye amị nwanne m ọsọ ọbịa mmiri abịabagokwa ịkwagokwe nne gị inweghị eti gwa m n'oge igirige nna ebubo oge adịrị gị mmanya mmanụ ka nọchie na be anyị bịara nnọrịa anyị bịara olili igirige nna ebubo n'ọya adịrị gị ị ga-aka nka ị ga-azụkwa ụmụaka onye ọ bụ na ya akpa nkata ka ọ bụla bela asụ onye amị akpabago m egwu mana mmiri abịago ihe dịrị m mmụọ n'ebe ihe dịrị m na mmemme m na chi m